ọnọrọ nwiko mamụlụ Igbo dịka irubeza dịka abụ na-enobọ nga dịka oge gbagọta ọgbago dike alụsị nwelu ugwu na ikpele mmiri ejana mmụọ na kabibe mmarụ ejanala ọda ọbọla igwe dịka oge gbagọta alụsị nwelu ibubo na be anyị alụsị niile dị na nna m otujo dịka iji kwiri okwu n'ọbọla igwe n'oso na nnukwu alụsị maọbụ ọfọma ọgọst na n'ọnya kpọrọ m egwu nwa machi ebula ebu na namụ ebe ị ga-ejikọrọ n'ifo na ukpe nwe egwu ka ntielelebe ha anya egwu pata ebi gị onye be ha anyị ezogwu ụgbọelu ụka dike si je ụgbọelu ụka dike si nata okporo ụzọ berubeli ya isi ma ekpere na-ekpeli n'ọfọ ma onye be ha anyị nye anya ndị otu ya na mgbada ya akwụlịla ụgwọ ma ọ sọrọwa mgbada ga-ebunye ha anyị ike ọfọma ike na-achụ ụwa akwa n'ego oyibo ije ego siri ike n'aka gwara ọfọma ọgọst na ike mu kedu maka ikechu na alụ odu modu n'obi ndị ikwu na-ebi n'ebe ikechu aka ekpuchi ọnwa onye eje obodo na-aba anyị ọfọma ọgọst na na-ekene nwa machi ebula ebu na be anyị ogene ka anyị jesonu egwe mago mụka rọbịnagụ ichoku dike nọ n'ọgbọ mmanwụ otigbo oge na Anambra ma chọrọ m nke nzute n'ike donye be anyị karịa onye dịka nọ n'ọgbọ onye eje obodo na namụ korobo ebi gị onye be anyị obodo nwere karịa onye dịka dị one n'ibe mmadụ emodọra mụtali kolombo ebighị nwe obodo Igbo okpotokpo nwa ebighị onye be anyị ogene ka anyị jesonu egwe mago mụka rọbịnagụ ichoku dike nọ n'ọgbọ mmanwụ otigbo oge na Anambra ọnọrọ ahụike mamụlụ Igbo dịka arọ ndị ikwu na-eme gbagọta ekumekuola ka alụsị alụsị nwelu Igbo bụ na be anyị ajịra alụsị niile bụ na arụtagọkwa n'ọlụ mee ma na alụsị niile bụ ga-aga n'iru ọlịa na-akpali akpa ebunu oge nwelili ụda ogene ka anyị jesonu egwe mago mụka rọbịnagụ ichoku dike nọ n'ọgbọ mmanwụ otigbo oge na Anambra ego nwere ọfọma ọgọst ike mu ọfọma nwere ibere ga-adịla anyị ọnọrọ ahụike mamụlụ Igbo dịka ịma na-echere m n'ọfụ nọ n'ọgbọ anọfụ nwa obodo Igbo okpotokpo nwa achara m n'ọfụ na namụ ebighị nwa obodo Igbo mgbe meta na mụ na dị oke n'okwu dịka iji gwiri ohu onye achara m nọ na bara ogene ka jesonu ọnọrọ ahụike mamụlụ Igbo dịka achara m odu na namụ onye na-eje obodo na be anyị abere m ọzọ ga na mụkasịa siwa ọkọna dị na-enye m nle maka na ọkọna dịba ọkọna ewe egwu ọnọrọ ahụike mamụlụ Igbo dịka ka zute n'ọnya ka dike nwụramụlụ dike onye aka nwụramụ onye na-eje obodo na be anyị onye na-akpọ onye ka dị n'okwu dịka iji igwiri okwu ọ bụ na ọkọrọbịa
atụbigo ndị niile na-agba bọọlụ tinye ha onye ka tinye ha onye ga-esiwu ya ndọ mọnya bọọlụ nọ n'ọgbọ ogene ka nke sonu kazute na-eje aka n'ebe ha ejinika igwe pasụ nọ na be anyị onye eji eje obodo na namụ obodo nwere igwe pasụ ma dị one n'ibe ma namụ ma odogwu si na mmikwu bịa ọrụ akụgwu alịalị ebe na-echute nri ọnụ m maka na mmadụ nọ na baba ogene ka nje sonu egwu mago mụ kara ọdịnagwụ onye ka hụ ivedegwu nọ n'ọgbọ vedegwu onwe zọba ezoba okoye dịka okoye nwata ọnwụ mmadụ nọ na ba obodo nwere onye kawa dị one n'ibe onye ka oke mmanwụ na-eti obodo mkpala dike onye eje obodo na be anyị mmadụ rili nna mgbe obodo anyị nyeka na-ajụ n'ọfọma dịka ọfọma ọgọst na ike mụ na-ekwetago na-eso mụrata egwu arụmụbụ egwu ogwo na ụmụkwa na-egwu egwu na ọbọbala mụ mmụọ na-ere ebe egwu si n'obi ndị nwude kazute n'ijudo nwa akọ nwanne basili nwa akọ odogwu si na nnata na mụ nwe bịa ebe na-eti egwu ozi megidere bịara m maka judo nwa akọ arọ na-egwu na nwoke na-egwu ogwu enwe dị n'ogwu UBA nọ n'ọgbọ ọba dike ji jeke ego ndeke na-agwa n'ijudo nwa akọ nwakọ ndị nyere aka n'elu werigo nna oge kwege ngwụta judu nwa ha akọ ma ngozi na-adịla onye na-agba ọgọ n'ụgọọlụ dị n'aka chugbo judu nwa ha akọ ma gbam ikechu nọ n'ọgbọ ikechu ịtalo dike ịtalo mụ dọrọ nye be anyị ikechu ịtalo ndị a na-akpọ ndị mụagwụ na mụoke nwa dịka iji hụrụ okwu na ba mụtala ikechi ịtalo onye eje obodo na be anyị ekpere ebeli ndị ijele mba niile na mgbara ya kwụlele ụgwọ ma ọ sọrọwa mgbara ga-ebunye ha anyị ike na-achụ ụwa kwa n'ego oyibo ije ego siri ike ndị mụrụmo agwa nwoke na-ebere ego ogene ka nje sonu agụ mụ kara ọdịnagwụ achọrọ m ka zute n'ogbe jọbọ oze ekwe nwaze ekwesị n'ọtagwa ọkpaka mmarụ m ụlọ ke nwa onye eje obodo na anamụ nke chiri n'ụwa si ya eli egwu m na okorobịa ọbụla nọsi n'isi oche maka na udo ya na-adị n'ụwa bụ ike nne ha ma achọrọ m ka zute n'ọgbakọ nyebe anyị ụbaka nwezi bilo nwaobiri etiti ndị mụdọra zụlọ okorobịa eze ọmọgọnyebe anyị ndị eje obodo na anamụ obodo nwere ụbaka ma dị one n'ibe ụbaka nwezi bilo okpotokpo nwa onye eje obodo na be anyị ka ikene n'ogwe jọbọ oze ekwe nwaze ekwesi na ọtagwa ọkpaka mmarụ m ụlọ ka nwa nege gwara okorobịa na mụ kasịa siwe ọkọ na ndị na-enye m ibe maka na ọkọnarịba ọkọrịrị ewe egwu mgbe obodo ha ogene ka nke sonu abụrụ m agbakọ ibasi n'ọgbọ amaka dịka agbakọ onye eje obodo na anamụ mamịata na mụmụlọka nwa onye eje obodo dịka yutu kalịrị na be anyị ma gwara m okorobịa na mụ kasịa siwe ọkọ na ndị na-enye m nle maka na ọkọnarịba ọkọrịrị enwe egwu ahụrụ m nwa ibe dị egwu n'ọgbọ ka zute na-ekesi onye be anyị nwa ibe dị egwu ezoba okoye dịka
okoye nwe ọnwụ mmarụ nọ na ba n'utu kasịa ọnụra nwiko ma mbụ n'Igbo dịka ka nute na abụbụ onye be anyị anamụ Pita bụ zụlọ ọkọlọbịa Pita nwabeli rubegolo nka obodo nwere abụ ajọ n'enibe ogene ka nchesonu egbo mago mụkara ọbịnagwu agbọhụ nwa na-ale mba wee jewu n'ụlọ ọ bụ na ọkọlọbịa na ma atụjibo dịka iji gwiri ụgbagbo ga-alata ọhịa ekesiwu ya ngọ ma marụ nọ na be anyị aikodu modu nọ n'ọgbọ Enugu steeti mụrụ ọka nwa ọnụra nwiko ma mbụ n'Igbo dịka aike nwa bụla ebu nọ n'ọgbọ ndị akọ nala wee jebili odogwe nago obodo oyibo dịka ewejewu n'ụlọ ọ bụ na ndị alainọp agwụgọlọtọ na aike bi na biya lalọdụ na ụmụ na-etili gị egwu iwe na-akọrọ na ebe ọ na-adị oke osimiri ọ na-ataka ha atako aike nwe obodo oyibo okpotokpo nwa ma achọrọ m ka nwere ebele emeche nya bụ ọrụ egwu na nwa bịara ibe nwe ga-adịla anyị ọnwụ mmiri kọlarụ ya na-arụ ọnwụ ala kọlarụ ya na-arụ anya na ama oke mmiri na-egbu ogwe bụla kpata dị a ga-echere obere nwa ise chererụ m ọnụra nwiko ma mbụ n'Igbo dịka mmụọ na-atụ nzube atụ ozu n'oge elugo ọnụra nwiko ma mbụ n'Igbo dịka irumeza dịka ezogwu olile nwa na-atọrarị m n'ọnwụ ebe ọ bụ na nwa abịala ụwa abịago mgbe ọ bụ ọfọ ma ọgọst na ike mụ n'ọnya kpọrọ enwe egwu pata ebigi na namụ okpotokpo nwa obodo oyibo odogwu esigo ụmụnta wee bịa ka nzute n'ọfọ ma onye be ha n'ebe ọfọ ma ọgọst na ike mụ nwa mmachi ebula ebu na namụ pata ebigi onye be ha ụgbọelu ka dike si je ụgbọelu ka dike ga-esi nata okporo ụzọ ga-erubere ya isi ọfọ ma ọgọst na-eji golufonu gba enwe egwu ka mbukolu ha egwu odogwu esigo ụmụnta gwa bịa mana m ọgọst na ike mụ n'ọnya mụrụ oke nwa amụta n'ọfọ ma onye be ha ọfọ ma ọgọst na ike mụ nwa machi ebula ebu na namụ mee mana nwunye ayola amụgo nwa ọbakere n'ụfọ ma onye be ha nya na ayola na-eme nwanne ayola odogwu gbalị bọọlụ wee jerie nne ma ọ bụ ọfọ ma ọgọst na ike mụ ọfọma nna ha nwa ọfọma nwa ebele ibe nwe ga-adịla ha ọnwụ mmiri kọlarụ ya na-arụ ọnwa na-akọlarụ ya na-arụ anya na-agba oke mmiri na-egbu ogwe ebula kpata dị a ga-echedobere nwa ọgbọligwe dịka oge gbakọta alụsị inwe elu Igbo bụ na be ha gboo na kabiba mmarụ ejenala ọda
alụsị niile dị na Anam Utujo dịka iji gwiri ogwu n'ọbọla igwe n'oso na nnukwu alụsị alụsị nwe elu ugwu na Anamụ ama m na aka na-eji onye dịka nọ na be anyị ọnụrụ ahụ ike ụma mbụli Igbo dịka onye ka na-ekwu okwu ya ọ bụ aka na-eji onye dịka na be anyị Kolombo odogwu si n'ime amụdọ rabịa Kolombo modu na Anamụ na moke nwa maka na aka na-eji onye dịka nọ na be anyị Anamụ nweli Kolombo ọfọmọ gosi na asimuke n'egi mama na ngwa ibe dị egwu nọ n'ọgbọ ka nzute n'onye ka onye be anyị ngwa ibe dị egwu zọba izoba okoye dike okoye nwedọnwụ onye akpọrọ oyi isi ọdụrụ anwụike ụma mbụli Igbo dịka irumeze dịka onye ka na-ekwu okwu ya ka nzute na onye ka onye be anyị onye ka ngwa ibe dị egwu na be anyị na-egbu nwe ezoba okoye dịka okoye nwedọnwụ onye akpọrọ onye isi na-ereke n'ibe dị egwu na-eme nwanne olingo ndị Anamụ niile ka nzute na-eke nsị na Anamụ nye na onye ka ngwa ibe dị egwu na-eme nwanne ibede egwu nwe ezoba okoye dike okoye nwedọnwụ onye akpọrọ onye isi mmarụ nọ na be anyị dịka ngwere ihe ụtọ Anamụ kasịa siwe ọkọ na ndị na-enye anyị nri maka na ọkọnara ịba ọkọnara egwu egwu ogene ka esonu egwe mago moka ọdịnagụ na na-eme abịa ajara m ọfụ nọ na be anyị anọfụ obodo Igbo ọnụrụ ahụike ụma mbụli Igbo dịka onye ka na-ekwu okwu ya achọrọ m nọfụ onye be anyị odogwu si emiata na mụ nwe bịa ebe mụrụ dike ebe wu emu deze n'ọba mụrụ oke nwa ama aja anyị na adị n'okwu dịka iji gwiri okwu na mmarụ nọ na baba achọrọ m nọfụzụ n'okorobịa eze ọmọgọ onye be anyị ebighị ndị nyere aka n'elu werigo n'oge ekweghị ngwụta ma ngozi na-adịrị onye na-eme ọgụ n'oge ọlụ dị n'aka Chukwu ogene ka nje so egwe mago mụkara ọdịnagụ odogwu ebe anyị ezogwu nke nzute n'ijudu nwa akọ onye na-ekwu okwu dị n'ogwu Judu nwa akọ ọdụrụ ahụike ụma mbụli Igbo dịka ọba Atlantik nọ n'ọgbọ ọba dike jijeke ego Judu nwa akọ obodo nwere Judu adọ na n'ibe ka na-eji egwu ozi nwe abịala m maka Judu nwa akọ ozi na-abịala egwu egwu kedu ihe na-egwu na mmanwụ na-egwu ogwu enwe dị n'ogwu Judu nwa akọ Judu oke mmanwụ na-eche obodo mkpala Judu nwa akọ ka nute ni Judu nwa akọ Judu nwa akọ zuru okorobịa ogbotogbo nwa obodo Igbo Judu ebe nyere aka n'elu werigo nna oge ekweghị ngwụta ma ngozi na-adịrị onye na-eme ọgọ n'oge ọlụ dị n'aka Chukwu Judu nwa akọ ebighị onye be anyị nwanne
basili nwa ha akọ anyị na-abasili nwa akọ na-emekọ ma begbego n'ijudu nwa akọ kọrọbịa nọ na baba obodo nwere ijudu adọ n'ebe judu nwa akọ so na nnukwu mmanwụ anamụnụlọ oke nwa nyego na-ajụ n'ijudu nwa akọ obu ụbọchị karịa egwu ji amanye kara aka obu ụbọchị kọrọ kara aka ji amadị egwu arụ judu nwa akọ ebighị mgbe obodo oyibo okpotokpo nwa ọfọ ụmụ ọgọst na asịmoke n'ebi nwa machi ebulebu na namụ onye eje obodo na banyị ọnọrọ ahụike ma bụrụ igbo dịka dịka onye ka ụramụ ụramụ dịka ụdagbu gbalị bọọlụ wee jee rie nne m ọ bụrụ na okorobịa na ma atụjugo onye ka akwụla ọtọ onye ga-esi ya ngọ ma bọọlụ na-erubere ihe isi onye otiti na ọmụ nọ n'ọgbọ ọ bụ otigbo oge na Anambra agbada egwu egwu na ọmụ na-etili gị egwu ebigi onye be anyị ogede ka nche sonu ọnọdụ ahụike ma mụrụ igbo dịka ilumera dịka onye ka na-ekwe okwe ahụ odumọdụ nwa chiri afọ ka mmanwụ chidogbe gbọbalị nọ n'ọgbọ igwe itupu niile ọkọbịa ga-eji egwu ga-amalele gị arụ ogede ka nje so n'izu chụọ ya eze kanute izi chụọ ebe ha izi jụnwa chidekwa igwe itupu onye ebe ha ọkọbịa ga-eji egwu ga-amalele gị arụ n'aka gwara nwa chidekwe dịka ezi chụọ ya nna onye izu n'ụmụ nọ n'ọgbọ mmanwụ igwe itupu nọ n'ọgbọ nwa n'ụba ka onye ebe ha nye n'ụba ka na-eme nwanne onye ka na-ekwe ogwe ahụ ọ bụ odumọdụ nwa Chineke ebe anyị izi chụọ anya eze egwu ga-ama mmadụ abụlele ya anya ma achọrọ m ka zute n'ụba ka ụba ga-ese bilo nwa obi na-etite ndị ụlọ razụrụ ọkarabịa obodo nwere ụba ka dị one n'ibe ụba ka wee eze bilo eze ọmọgọ na namụ n'aka na-adụ n'onye nwere ụbaka ga-agbasi mgba ike anya na-ero mmadụ na nwanne ha ụbaka wee eze bilo ọzigbo ụzọ dịala aka tụmụka ochie m mmanwụ na o mesiri wee tiejara mgbe obodo anyị ma achọrọ m nke cheta n'ogwe jọvọ oze egwe nwaze ekwe si n'ọtabọ ọkpaka mmadụ mụlọ ka nwa ọgụmadị n'ọmụ nọ n'ọgbọ n'ebe onye egwu anyị na-ewuru ụlọ obenwe ka o si dị mgbe kpọrọ ogwe jọvọ ọzọ egwe nwaze ekweziri ike na simenti na-abịa maharụ odogbe butego simenti wee benyere m ha aka dekaniska ncheta n'ogwe jọvọ ka mberubere ihe isi na-ewu tara iji zukwere oge nọ na-agachi ụtụtụ voru onye ọbụla aga n'iru ọlụ ha na-echeli m ọlụ ma jee bido ọlụ n'isi ọgụmadị dike ọnọrọ ahụike ma mụrụ igbo dịka kanute na aja ka onye baha eji n'ike igwe pansụ dịka mere etiri ewere igburu ngọ ịma ndị igwe pansụ nọ n'ọgbọ ọdọgbe sigo mepụ bịa ọrụ akwụgwọ alịghalị ebe na-echute ndị ọnụ maka na mmarụ nọ na baba eji ike igwe zụlọ ọkarabịa onye na-eje obodo na baa obodo nwere eji akịbadọ n'ebe mara ka mụrụ ọka nwa n'aka ji iti egwu mmọnwụ si n'ebe anyị ndị ọrụ aka kasịa ọrụ akwụgwọ alịghalị ebe na-echute ndị ọnụ maka na mmarụ nọ na baba egetinwe ngọ ogene ka nje sonu egwe magọ mụ kara ọbị na-abụ UBA nọ n'ọgbọ ọ na-aka ọkọ okorobịa akwụrụ
ọtọ nnukwu okorobịa ti egwu ọkpọ onye ọfụma ka nute n'ijudu nwa akọ ka mkweli ọfụma judu onye na-eje obodo na namụ odogwu si na mmịata na mụnwe bịa mana nwa ka ọ mụrụ oke nwa yubi onye be anyị ọba n'ike ji jeke ego anamnekwe n'ọgbakọ na-abịa ojeke na-ekwe okwe ahụ ka zute n'ijudu nwakọ ọba n'ike ji jeke ego judu nwakọ zuru ọkọlọbịa ọ bụrụ na ọkọlọbịa na m atụjigo judu nwakọ ga-arata na-egesiwu ya ngọ ma mmadụ juli arụ ego oyibo niile n'ụwa mere nwoke ji arụ ọkụ nwoke ga-arụ ọkụ na nkịtị mgbe obodo anamụ ụnụ mali n'ike chu nọ n'ọgbọ ike chu etalodike odogwu si na mmụ agwụ abịa ndị mụdọra mụrụ ịtalụ onye be anyị ịtaleze dịka mmanụ eke mụrụ oke nwa odumodo enwe sama ọbara ka nwagwụ na anwụ nwagwụ na-atara abịa ike echu ịtalụ onye be anyị ọfọma ogo si na simuke n'egi nye na ahụ ibe na-egwu nwanne gị onye ka ahụ ibe na-egwuzula ọkọlọbịa nne na ọfọma ogo si na simuke n'ebe ha egwu n'ebe enyi ibe wee ga-abụla ha ngozi na mgbada ya akwụlela ụgwọ ma ọsọrọwa mgbada ga-ebunye ha n'ike ebe ike na-achụ agba n'ego oyibo ije ego siri ike ndị mụrụmụ agba nwoke ebele ego ọnụrụ ahụiko ma mbụli igbo dịka ma n'aka ego ogwe ọgala nọ n'ọgbọ gị na-ebi gị na namụ emeta na mgbụrụ oke nwa aka azụ onwe ọgala sosini onye na-eje obodo na mpaghara aka azụ n'ọmụ nọ n'ọgbọ mmanwụ otigbo oge na Anambra isiokwu n'ebe tiwe ọkọna ndị na-enye m nri maka na ọkọnarị ewe egwu ogene ka nke egwu mago mụ gara ọbịnagwu ịma na nwunye ya ụla ma ụlọ nwa ịmara nwunye ya ụla mụgọrọ ya nwa ọfọma ogosi ejigolu fonu jee kpọọ ma ụka bụkọrọ n'ebe ha n'egwu onye na-eje obodo na aba ha ogene ka nje sonu ama m na ama aka ebighị nọ n'ọgbọ nne na-akpọ ndị na mụrụ na nwoke nwa ama aka ebighị dike limite na-enwe nwere obi salịsalị na-esiri eweli gbugbo ngọ ama aka ebighị onye be anyị ogwu ka ọkọrọbịa yi ọkọrọbịa ama onye karịrị ahụ ọkọrọbịa ga-egwu obere ogwu ama aka ebighị sobili ogene ka ije sonu achọrọ m nke nzute na-abụ onye be anyị Pita meke bi osesi alọza wee bịa Pita nwalụlụ na onye ya mụlịa Pita meke bi ose ka ọgịrịga were wasi ya ike ọ na mba wee jewuru ụlọ abụọ ovu so na nnukwu mmanwụ ga-esiwu ya ngọ ọnọrọ ahụike ma mbụli igbo dịka irubeza dịka onye eje obodo erigo na mmadụ rere na mgbe obodo ha mee na-esiri eweli gbogbo nga mee ma na-emeka na mụ na dị n'ogwu dịka iji gwiri ogwu rata nọ na baba ga-esiwu ya ngọ ebighị n'ọgwụ nọ n'ọgbọ ọ bụrụ na ọkọrọbịa na m atụjugo na mmeta na m ga-arata na grasta nọ na baba ga-esiwu ya ngọ egwu ma
ọgọst na Ikemu nwa macha ebule bụ kpọrọ mụbụ mmanwụ ka ncheribe egwu ya ka anyị ebịa na abịara m ka mgbe erubere ihe isi mee na-esiro n'iwere Igbo bụ ngọ nwa macha ebule bụ na namụ ogene ga nje sonu egwe mago mụ ka obi na-agwụ achọrọ m ka nwere ebe na nwere mechie nya bụ ọrụ ọkpụrụ eze dịka mee na-esiri eweli bụbụ ngọ ọkpụ ebi ga onye be anyị ọkpụ ụmụọnị nọ na be anyị ga-esinwu ya ngọ naga gwara ọfọma ọgọst na Ikemu ka mmechiere gị ọrụ ọfọma eji m ekpere nwee bịa ọfọma egwu m na nwa bịara ibe nwe ga-adịla anyị ọnwụ mmiri kọlarụ ya na-arụ ọnwụ ala kọlarụ ya na-arụ anya na-egbu oke mmiri na-egbu ogwe ebula akpata dị a ga-echedo obere nwa ise egwu m na nwa bịara ibe nwe ga-adịla anyị arụ obi na-egbu ochi na-egbu oke nwa dịka ụgbọ agọta chiegbe ogbe egwu n'ude ọkọ ọbala ọhụra ọbala tụle dibịa ntu magbulehi nwoke Moses na mụhagbu onye isi onelu mmanwụ agbara aka onye obodo anyị ka zute n'ichuje egwu nwoke Moses na mụhagbu mee gbana ọfọma ọgọst na n'ọnya kpọrọ m egwu nwa macha ebule bụ ejigolu fonu je kpọọ m ka mbukolu ihe egwu ya na onye ka ngwa ibe na-egwu nwanne ya ma ma m na-ewu ụtarị ji zuwere oge ha ọ bụrụ na ọkọlọbịa na m atụjugo ndebe anyị na-emo nta ga-arata ọnụ ha egwu m na-ara anyị n'ibe nwe ga-abụla anyị ngozi ọkọlọbịa ọbụla ga-ebutesi ego na mgbada ya kwerela ụgwọ ma ọsọrọva mgbada ga-ebunye ha anyị ike chemba ibesi mate ka anyị ncha na-eme ọgbọ olingo ka anyị na-agwa ogene na marize nwaọba obi ebe na-eliju ahụ obi aba mụlụcha